na-abata na-agwa ya ebe isi esi na-agwa ya ebe ị nọ ndị youth Amofia na-abata kịta na ndị kinshi ahụ ya ọ dị ka ha jikwu ma ọ wee ebe ịkwa unu ha nwoke achị na ezigbo mmadụ bụ ọ bụ ọ dị nke eji okene jiri mmọnwụ dị iche iche ekene gị eze dị ọdụ mma ọ nwanne anyị nwoke nwere ihe aja ụba adịghị anyị mma aba achị ga-abịakwa elu ọ ga-adịrị gị mma Sir Francis Aneke dị anyị onye pati unu awụ ọ bụ pati bụkwara ọgọ nwoke Chineke ma o jidere anyị otu ị na-abata life ị na-agwa ya ebe isi esore na-agwa ya ebe ị nọ okay, what else? Na-agwa ya ebe isi esore na-agwa ya ebe ị nọ yeah, man. Ndị be ha na-eje menu ụtọ ntị na igwe echi a na Amofia youth okay, ha jikwa mmanwụ na Amofia youth bụ ihe a na-abata ha ji mmanwụ ha ji ogene ha ji egwu dị iche iche ha ji moto dị iche iche ha si na barista bụ onye nke ha na Ejike bụ onye nke ha Junior bụ onye nke ha anyị ekele unu demeni ikuku ọma ya ikuku aka anyị ka o bodiri n'ihe na-eme taa bụ unu ọnwụ napụrụ anyị ofu onye anyị ji eje ọgụ ofu onye obodo ji wee bi Junior Nebo obi adịghị anyị mma nyekwa anyị hụ na ndị yut adịghị ha anyị na-asị ihe dị otu a emekwa n'ọzọ ọnwụ ga-ejekwa abịa ya bịawa gba elukwelu 80, 90, 100 obi adịghị anyị mma anyị na-ekele gị Amokwe ọha na eze aha gị na ihe na-eme ebe a taa ka o bụrụ nnukwu ndị youth aha m bụ Okenna Nwamba ụtọ ntị n'Asia this guy won now ịma na mmadụ nwa asị na ezigbo mmadụ mana ọ bụrụ maka ụdị ahụ ị gaghị ezigbo mmadụ for real ada ọ bịara m wedding m na 30th December 2024 the guy bụ a good guy ezigbo mmadụ ka ọ bụ oge ọbụla ihe ọ na-eto onye ọbụla ọ fụrụ gbune m so ya ka anyị ji wee rụọ arụ anyị ụka wee bata ebe a yesterday anyị ma enwe ekipin were usoro nabata up to now na onwe onye sara arụ na ya ka anyị nọ anyị na-atụ Chineke ka mkpụrụ obi ezuru ike na ndokwa onye ezinụlọ ya obi ha ga-eji wee dị yọrọ ụmụ ya na nwunye ya aka anyị ekele gị daalụ ị na-anya ịhụrụ ndị youth Amofia youth
Okay, Mbapu. Biko Amokwe TV ekele m unu. Ihe anyị nọ tata bụ nwanne anyị nwoke bụ onye hapụrụ anyị na mberede bụ barista Ejike Romanus Nebo ezigbo mmadụ. Anyị lụzụ mmadụ. Ọ bụrụ onwe ya na-akpọ painful exit. This is just one. I am again encounter. So since yesterday, I was because so I go so I nwere ike ime nwe ya ga-eme. Nwanne anyị nwoke a na chekwuru anyị ọ ga-ada ya mma. Ọtụtụ ihe ka anyị megoro iji hụ na anyị na ya na-abụ. So wee bụrụ na ọnwa ndị ọpụta nkwa ndị ọ ga-abịara maka ọnwa mana efugo gosi taa. So mana anyị na-asị ndị nwe mmụrụ ya anyị onwe anyị ndị ụzọ Enugu anyị na-akasị. Amokwe TV aka na ụmụ. Daalụ, ya baala gị. Life and direct. Ọ na-akpọtụ ndị otu ụzọ Enugu ha kwadoro akwado ọha ji mmọnwụ. Wayo. Yekwe na-efe. Yeah, confirm. All life and direct. Ụtọ ntị na ibe shia. Confirm. Ọ na-akpọtụ life and direct. Ọ bịakwa. Onye kwuru datin? And who's the Enugu youths? Oh, Amokwe ga Nebo ka ha ji wete ofu ate. N'ọnụ ebe ni Ejike bụ ha na-eje ha. Bwana kwanu amawo atobe ha wayo hey wayo Amokwe wele mawo
Maudi egwu. Wire kwa. Ati di egwu. Hey! Energy. Why you kwanu? Okwana ati o. Bona kwanu. Ye kwanu efe. Obiakwa. Well, swagger. No one will never go ya. Bowler token. Uja, ha. And I say, come from Ejike, Ejike, and he's just to continue to rest in perfect peace. Junior. Nebo is leading around the barista. Hey. Igbo bụ akarị anụ. Hey. Chineke ojie. Pụkwa n'ero mma. Pụkwa n'ero mma. Amen. Amokwe TV. Keep watching. Okay. They many. Not block. Come on. They many. I like blocking. I know. They many. Even a while, man. I have guy name. Who are you? Oje ni bo ni te kono ojo. Yes. Oje. Futala, madala na kunu yo lende. Sila de keje. Amokwe TV. Amokwe TV. First Sunday weekend in Pamadi. Third Sunday weekend. They many. You go lefe, okwanu mawo. Okwa mawo, pukwa n'ero mma. Dewe, ayo kenei. Mawa wele swag. Utonti ni ibu eshia. There many. Ndabo todo.
anyị ekene unu maka isonyere Rasha Baru na ebe ọbụla nọ dị mere maka isonyere Amokwe TV daalụnụ anyị na-ekene unu na-asịgide share video ka ndị ọzọ hụ ka mmemme machi wee gaa ndị ụzọ Enugu try Amofia use ha try anyị na-ashia dị emere n'ọdụ iche iche atịso ekwe gachala acha ị gara ịbọchala acha ọ bụghị obere ihe ha natala ọhụma maka ihe a solidarity ọ ya bụ ị na-emekwa ihe iche na egwuregwu mgbe ha fụkwala ka asị dị bụ ihe ọ dị very important ma niile hafụrụ ihe ọ na-eme ma ndị si obodo oyibo ma ndị si Lagos ma ndị si Abuja ma ndị n'ọba anyị ma ndị si Enugu ebe dị iche iche bata ịkwa ụzọ agaghị aga the little while ibiri how well ka ibiri ya ndị impact ime ọ ya bụ ya na-ekwu anyị ekele unu